anyị sịsịkwa na ọda ihe na-ekwu kịta ya nwa na-achọzi okwu maka na o doo m anya na m eti gie etu ya esi na anụ ya. Ọra na eze na-ege m ntị ekenekwa gị. Aka mbụ Maazị Dibia oji nkụzi eme ọjị aka ji ofu ara ofu ya na ndụ. Biko obere okwu ka m bịara ikwu taanị, abịara m igbu unu oge. Asị m ka m jụọ na ife ọbụla a na-eme eme nwere ndị ala nwee ndị isi dị mma. Nwesị ka m jụọ ma ọ nwezikwala onye ya azụ ọta ma ọ bụ ndị bụ ọdịnala Igbo n'obi n'eziokwu na ọ bụrụ ọdịnala nlụlụ aka. Ọdịnala na-ekwu ife a abụrụ ọdịnala mmadụ ịgwọrọ mmadụ ibi ọgwụ. Ọdịnala na-ekwu ife a abụrụ mmadụ inye nsị. Ọdịnala na-ekwu ife a abụrụ mmadụ isuru ibi atịkpa ka iwee gbuo onye. Ọdịnala na-ekwu ife a bụ ọdịnala anyị bụ ọkpụtọrọkpụ ife n'imela anyị ji bụrụ ndị Igbo, ife n'ibu njirimara ndị Igbo. Ya ka nsị ka njụọ unu, nwezikwe ndị bụ anyị n'obi. Ife nji na-ekwu ife a na-ekwu bụ na ndị be anyị si na ọta aka ọ dị njọ ọ dị mma. Enwere ata nwa ọka, enwere ata nwa ọka, enwere ata nwa ọka, enwere ata nwa ọka. N'ife niile a na-eme eme n'ụwa adịgboloja dị n'ime. Enwere ata nwa ọka. Ya ka m na-ajụ sị, biko dododo o bụ ofu aka lute mma n'ozu onye ọbụla ọnụ. Nwezikwa ndị bụ ndị ọdịnala Igbo n'obi. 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 Maka n'ife nji na-ekwu ife a bụ na anyị azụkwa ka afịa n'aka afịa, mana ịkpọ ọba gị mkpọrọkọrọ agbata obi gị ewelu gị ekpe aja. N'ifi alili anyị na-atụ, anyị nwe na-eme ọdịnala n'ala Igbo na-ajụ ajụjụ sị, o nwere onye bụ onye ife n'ibu Igbo bụ Igbo? Ọ bụrụ ndị Soludo Igbo asị nọ the elites aka nwezikwa ndị bụ ọdịnala Igbo n'obi. Nwezikwa ndị bụ ọdịnala Igbo n'obi. Maka na ife nji na-atụ alili a na-atụ bụ na akwụ achagokwa n'ọdụ igwu olu mgbe eji ama nnụnụ nwere ogologo ọnụ. Na mbụ ife gbasalụ onye ọbụla na-eme ọdịnala inweta ikike n'aka ndị na-achị ọchịchị magburu onwe ya. Ọ magburu onwe ya. Maka na ọtụtụ ndị, many people have quoted me out of context that my previous video was saying that I cannot get licensed. That's a lie. But if I kwuru bụ na ka a ghara iwere ife emela ata mekwu anyị nwa bụ ọka. Ka a ghara iwere mpịampịa pịala ata pịa anyị nwa bụ ọka. Ọ bụsị ife anyị na-ekwu. Ka a ghara iwere ife oyiti etila ata tikwuo ọka. Iwere fonu gị pụọ data m ka ọtọ. Ọ na-aghọta ife m na-ekwu? Ka a ghara iwere ife otiti etila ata tikwuo anyị nwa bụ ọka. Ife otiti etila ata tikwuo anyị nwa bụ ọka. Kedu ife nji kwuo okwu a m kwuru? N'ọdịnala ha na-eme eme ndị ori nọ n'ime, ndị ọwọrị nọ n'ime, ọcha agbute ọchara gbute ọ dị n'ime.
mana ọ bụrụzi ya mere anyị eji si na ife niile na-eme ọdịnala bụ ndị ori hotspot. Ọ bụrụzi ya gbanye ụgbọ ekwe. Ọ bụrụzi ya ka anyị eji si na ife niile na-eme ọdịnala bụ ndị ori. Ọ bụrụzi ya ka anyị eji si na ife niile na-eme ọdịnala bụ ndị ori. Maka na ekwuo ya etu ọ bụrụzi ya na ma mụnwa bụ maazị amaesoro bụrụ ndị ori anyị ọhụune ya ka ntị ka anyị tụọ n'alụ nwezikwe ndị bụ ọdịnala Igbo n'obi. Nwezikwe ndị bụ ọdịnala Igbo n'obi. Nmiri Eweilo Okalakwu ka ime. Nwezikwe ndị bụ ọdịnala Igbo n'obi. Nmiri send request. Okay? Nwezikwa ndị bụ ọdịnala Igbo n'obi n'ụzọ dị iche na o metụta imi o metụta ọnwụ. Ife njide ekwu ife a bụ na ọ na-eli m alili pụrụ iche. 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 Biko ife ji bịa taa bụ alụ ka nchọ ka anyị tụọ ọnụ. Ọ na-enwezili nwoke gbasiri ike bụ ọdịnala Igbo n'obi. Na-abụ ajụ na-ajụkene. Ọ na onwezi nwoke gbasiri ike bụ ọdịnala Igbo n'obi. Male na-akụ aka. Amara m netwọk eji wee na-anwa m erite anyị. Ọ na enwezi nwoke gbasiri ike n'ala Igbo ka bụ ọdịnala Igbo n'obi n'eziokwu. Maka na ife ji na-ekwu ife ọ bụ na ọka ime ọdịnala na omenala Igbo. Ọ bụ na ọka ime ọdịnala Igbo n'eziokwu na-akọrọ mmiri. Onye ọbụla na-eme ọdịnala Igbo na omenala Igbo n'eziokwu na-akọrọ mmiri kwesịrị ịma na ọnwụ dị n'ọdịnala. Ọnwụ dị n'omenala Igbo. Nnekwute ọnwụ dị ya. Ọnwụ dị n'omenala Igbo. Nnekwute ọnwụ dị ya. Obibe ka ị nwere ike ime ndị ichie etigbuo gị, afọ eto gị, iko afọ. Ife na-eweta ọnwụ n'ọdịnala Igbo dị mpempe na-eme ya n'eziokwu. Ọ bụrụkwa ọdịnala ọchacha gbute ọ chara gbute. Wee sị ka njụ unu sị etu anyị na-ekwu ya, mụọ Maazị Dibia na-ajụ unu ajụ si unu enwezikwala okenye nọ n'ala Igbo. Enwezikwala okenye. Enwezikwala okenye nọ n'ọdịnala Igbo na mpaghara ọchịchị Anambra. Iji maatụ, nwa bụ Maazị Dibia bụ mpempe ife.
hotspot na agbanye. Money na abụrụ ngwongwo ụmụazị. Mmụọ eji eke abụrụ ngwongwo ụmụazị. Ikere ife ji akọwa ife niile a na-akọwa. Ife ji akọwa ife ndị a na-akọwa bụ maka ada ama ama. Ọtụtụ n'ime okenye nọ n'etiti anyị bụ agadi na-agba ofe. Iji maatụ, anyị na-akụzi nkụzi ọdịnala, ọ nwere ọtụtụ kọmentị anyị na-enwetagacha na-atọ m amụ. Ọtụtụ n'ime okenye amara ife bụ na mmadụ bụ dibịa, na ịkpalụ nzu n'anya emerọ gị dibịa. Nzu a dị m n'anya emerọ m dibịa. Nzu mkpalụ n'anya emerọ m dibịa. Onye bụ dibịa? Onye bụ dibịa bụ onye enyi nwere amamihe pụrụ iche n'ihe gbasara ndụ na ọnwụ na etu ụwa si aga n'ime. Ya bụ dibịa. Ọ bụrụ ịkpa nzu n'anya mere m dibịa. Nke bụ eziokwu o. Nke bụ eziokwu maka ndị na-ekwu otu m out of context. Ife gbasara okwu onye isi ọchịchị Anambra steeti kwuru ka e nwee regulations maka ndị na-eme ọdịnala magburu okwu ya amaka, mana ịkpọkọta onye ọbụla onye ori bụ nke bụ asị. Amara m ife mụ na netwọk na-eje tata. Amara m ife mụ na netwọk na-eje tata. Ofu okwu na-atọgbọlụ unu bụ ọ nwere okenye ihe tikene mkpu alụ o na ife ekwuru ekwuretakwa n'etu a na-ekwenụ ka e esi ya gbazie ya onu. We are not common criminals. Enwere ndị na-ezu ori n'ọdịnala, mana Maazị Dibia esori ya. Onye sịkwa na m ezughị ori ya pụta n'iru ụwa ka o kwue. Mazzi Dibia. Okalakwu nwe gbarịa m. Mazzi Dibia. Okalakwu nwe gbarịa m. Nwa eji wee kwala na evi. Onye ma mmọnwụ. Asị na ọ na-abụ elele katarị ọmịta mbembe. Ele abụ ka ọ dị. Ọ na-abụ tụlụkpa katarị ọmịta ebili. Ele abụ ka ọ dị. Akpakwulu ude na imi ebụsa arụrụ arụrụ. Utu gị dabụsọ onye. Onye na-asị nya bulu ozu. Asị na nye buru mbụ ka nsị ka nya. Onye eji ya dị ndụ wee mụọ obụbụ ozu. Njagidi. Amụgwọ gị ka eji amụ nwa. Asị na ọ bụ imegosi ibe nwa na-eme. Onye nna ya mụrụ o wee bụrụ okolobịa jizi nna ya ụgbọ. Onye na-anụrụ ọgwụ ọnụ akọlụ nna ya abụrụ nwanna mmọdụ mmụ ga-abụzi akọ nna ya ọnụ ọjọọ n'ụwa. Deje jisie ike. Deje nwanne m. Jisie ike. Deje nwanne m. Ka na-emụ igbe mmadụ na-ege ntị.
aka na m onye ukwu na onye nta ụfọdụ na-asị mụ na Mazzi Dibia na anyị niile nọ live asụkwa na ya anọdụ gị tata onye wezi okwu ka okwuo ya kwuezie deje nọ ya abalị ife na-ekwukwanụ bifo bịa bụ ife dị mpempe ọ bụrụ nnukwu okwu na obere okwu ife na-ekwu ibe abụ bụ asị na ife ọbụla a na-eme ma ewere ata na ọka ọ bụla eziokwu ma e nwere ife megide welu oburozi ọka ata lụta mmanụ ometụ ọka onye ọbụla nọ n'iru akwụkwọ mana ya etigo mkpu oke ite oru nsị na onwe ife mmadụ gbagidere afa n'ụwa ahụ gbata oke ite n'afa ajụka nna ajụkwa useika o nwere ife ịgbagidere afa ọ bụkwa na onwere ka ịgwa m o nwere ife ava kpọrọ oke ite ava nwere ife ọ kpọrọ oke ite ava anya sọrọ gị jee gba oke ite ava anya sọrọ gị jee gba ibobo ava anya sọrọ gị jee gba udu akọ mmiri sọsọ ife ndị be anyị ọgwụ ndị be anyị legalizili maka na ụfọdụ a na-egero ntị na-ekwu ndị nkwutọ na-ekwutọ ndị si ya na-asị ya ndị na-amara na-achọrọkwana ka ba mara na-ekwu nkebe sọsọ ọgwụ ndị be anyị legalizili bụ ọbịalijegbu m gbuo onwe ya ọbịalijegbu mgbu onwe ya ka ba sị na ọ bụrụ ajọ ọgwụ ọ bụrụ ọgwụ na ndị be anyị a na-agbọrọ ọgwụ ka unu gekwe ntị onye wụtabene m asịrọ m na ndị be anyị a na-agbọrọ ọgwụ mana ọgwụ a na-agba agwọ bụ ọgwụ a na-akpọ ọdaa n'ike kedu ibe a na-agbọrọ ọgwụ mgbaahụ ibe ị na-agbọrọ ọgwụ bụ na a na-eje ahịa asị ka aka ọgwụ ebe maọbụ ka etinye ọgwụ mma etinye ọfụichi na ọgwụ ebe ọbụla were antidot were ibe ya agbalụ ya ọgwụ ebe ọbụla agbọrọ agbọ were ibe ji agbalụ ya nwere ibe ya asị gị n'ime ibe ọgwụ aba alụrụ ibe ji wee wee antidot of the ọgwụ ibe ji wee ibe na-alụ dị ọgwụ bụ na ọ bụrụ na o ruo mgbe ọgwụ ya eji wee lụọ ya na ọgwụ na mmadụ a na-ebiro na onye na-agba ọgwụ na-achalenji ichie maka na chi gị bụ your personal security personal guardian personal kedu mma akpụ ya controller chi gị bụ the captain of your life captain na-aba a na-anọrọ n'ovu moto driver na-aba a na-anyara ovu moto mana mgbe ọbụla mmadụ gbabala ọgwụ onye aba amalị na ọma wochi aka na ọgba wochi ya si ya na odudu na ị na-edu m na m achọrọzi ya m ga-eduzi nne m na m ewuwe onye ọzọ ya edu m o ji wee bụrụ na a na-agba ụfọdụ na chiva na-asụ ọgwụ agbala ụfọdụ n'elu ụwa taa na ịnwa sịva na chiva na-asụ ọgwụ bagbọ n'ọgwụ ụfọdụ eweli ya tụ m ilo weli ya tụ gị ilo ma ọ weli ya tụ onye ọbụla na-agba ọgwụ ilo onye ọbụla na-ekwu dị okwu ilo mana chi gị na-esi gị agbọ n'ọgwụ malụ na ọgwụ bụ orute mma orute njọ most especially ọgwụ ọbụla eji akpata ego ọgwụ ọbụla eji akpata ego maka na ego bụ n'oge na-enye ego nke na chi gị na-alụkọ nke na chi gị na-alụ ọrụ chi gị na oge na-alụ ọrụ oge n'ụwa na-alụ ọrụ you work with your chi work with time work with nature time serve nature why your chi serve time why you serve your chi that is how principality of life onwere ka ị ga-esi wee mee rapụ nke a sowe nke a ebe anụnwa bụ ibe dị n'ụwa abatazi na-ekwuzi okwu onye nke arapụ nke a onye nke arapụ nke a ụfọdụ eweli ya si na na-emebe ataki mbọsị bụrụgbo dibịa bụ na-agba ọgwụ bụ ibe ji marịba bụ dibịa amosu n'ime ịkpọ kama na-anọ n'ime ọbịa for instance dibịa na-achụ àjà mmiri a na-ebiro n'ime ọbịa dibịa na-eji mmiri a na-ebiro n'ime ọbịa na-ejiri ọgwụ eji mmiri ojiji mmiri na-ama ama
dibịa na-agba ọgbụ a na-ebiro n'ime ọbịa ma dibịa ọbụla sị gị na ọ na-agba oke ite bụ n'ime ọbịa ka ọ na-ebi mbọsị bulugbo. Dibịa ọbụla sị gị na ọ na-agba oruru bụ n'ime ịkpọ ka ọ na-ebi. Dibịa ọbụla na-agbo na-egbu mmadụ bụ n'ime ịkpọ ka ọ na-ebi maka na ifefa na praktis bụ witchcraft. Amosu a na-ebiribe mmadụ ibi nya mere amosu ji wee were aṅasị wee mere ụtụtụ apụta aṅasị bụ ejebe mitin ma apụta ụtụtụ mụ na gị ejebe mitin nke mmadụ apụtazi aṅasị amosu ejebe mitin wee jee kpa ifefa ji eme mmadụ maka baja anọrọ mgbe mmadụ ji anọ ịbatakwa n'ebe aba na-eme mitin a na-eme mitin bụ n'ime agụ n'okotoko ọhịa ka amosu na-eje mitin n'okotoko ịkpọ ibe ọjọọ abụ ọnọdụ aja na aja abụrụ ya o ji wee bụrụ na ọ pụta ezi nya mere amosu ji wee kwa nku na ọ bụrụ na amosu achọ ime gị ata ka amosu ya ebere n'ala na ọ bee na ana na-ejide ya no from enu osi to enu osi from enu osi to enu ụlọ ọ bere ene na ana na-ejide ya ọnya narọzi amosu ọbụla begide nu wee bee na ọ masara nna na ọ nwere ozibe ya eme ka amosu ana maka na ọ mana na ya ejide ya na ọ na-adị iwu ala ọnya mere ndị dibịa bụ na-agba ajọ ọgwụ abụ ji wee bi n'ime ịkpọ mana ọ bụrụ na ị na-ekwu ya taa na-enwe ụfọdụ a na-agwọta na ị na-emebe ataki maka na ọ bụrụ na ị na-ata akụ wee taa ichere eze nwe oge anyị ekwuro na ndị be anyị a na-agbọrọ ọgwụ anyị ekwuro na ọgwụ esoro ọgwụ bụ omenala ka ọ bụ mana ọ dipendịrị ụdị ọgwụ ọ bụ then mind you dipendịkwa mgbe eji gwọbi ya. thank you mind you ọgwụ ọbụ na ị ga-agbọ jụọ chi gị ma ọgwụ nụnwa o kwetakwala maka ma mmadụ ibe nyere isi gị bụ ọgwụ ji eme ya iwere ọgwụ gbọta di for instance nwaanyị na-achọ di wee were ọgwụ wee gbọta di ịmalụ na ọ lele nkịta wee gote m na ibe tukwu ka dị na biya ya bụ ọgwụ ahụ mgba aka mberi ọgwụ abụ ya n'anya tazi na futbọọlụ ịgbalụ na arụ aja ka ọ bụ emechechechechete otu ihe azụ ya naghị aka maka na ịmalite gị aka si gị kwuru na ị ga-anụ di at the age of 25 years for instance oluzie 18 years bido gbọba ọgwụ for instance si gị nụọ di ihe anụ di ya bụ ọgwụ ya emere gị nụọ di ome mgba ka ọ bụ ọgwụ ma ọ sọrọ chi gị maọbụ na ọ sọrọ chi gị na ọ ji eme ọnya bụ ọgwụ ya ka m ji agba gị na ọ challenging of chi ma ọ sọrọ chi gị maọbụ na ọ sọrọ chi gị na ibe abụ ị chọrọ na ọ ga-eme every of your wish let it come true ọnya bụ ọgwụ ọnya bụ witchcraft. When you want every of your wish to come true then you are practicing witchcraft. ị na-emezi omume amụ ị na-eme ka amosu mana ọ bụrụ na ị chere oge chi gị ịma na ọ dị natural ịma na ị chọrọ otu nature si wee chi ya and nature will never punish you because you did not challenge nature. This is simple of life, something we never know but we need to know. So na mụ na gị pụtara n'iru akwụkwọ tata nwa wee na-ekwu si ndị mmadụ na oke ite abụrụ omenala obodo efili ya na ị na-emebe personal attack si ndị mmadụ na oruru abụrụ omenala anyị makwa na mmụ anụ eji eme ya bụkwa mmụ anụ ejikwa kwadokwa ibe ejikwa alụ arụbu n'agụ ejikwa eme nke mana arụbu n'agụ is working for your chi. Every spirit that doesn't work with your chi is against nature. Maka na abataluo na soja abataluo na amị kịta anụnwa ewelu kọmanda ewelu gadmafia name them wee ruo na their last person onye na another from onye na another from onye na another from onye otu a gosi wedị na nature nke nwa ga another from your chi ga another from time ga another from nature ga another from the spiritual realm. Whatever akalaka gị na-adọrọ gị mma ịchọrọ correct today bụ chi gị ka ọ ya abụ ije gba chi gị wee bido wee gbaba time wee gbawa nature wee je correct ya akalaka gị abụ ọ bụ na onye akata na akalaka na ọ ya anwụ at the year of 20 years aja ka ọ ya aba chi gị aja bụ eji achụ ya bụ ka dị okwu wee ruo chi gị ntị ka chi gị wee bulie wee sobe oge wee bulie wee sobe nature. No, nature was the final say. Nature doesn't any way to the spiritual world. They change that plan and give you more life. Was they leave away go by even when game boss or yeah. So what are we saying in the sense? On what on your policy? On what onions in your menonena? About is the name of man. Yes, Kadu na-agbo malagi ọgwụ ego a na-amara mmadụ ọgwụ ego amara mmadụ
O nwere onye ogwu ego mara mpụ asị gị na ọgwụ ego na chi gị bata sị gị na ọgwụ ego ka ị ga na-agbọ. Onye ọbụla sị gị na oke ite mali ya bụ ezigbo ntụ ka ọ na-atụ. Many of them bụ nsatagabasatalia. Ọgwụ iche ga-abụ na ibido dibịa tata ndị fọrọ gị n'anya abịa sị ebe ga-ahịa asị ebe ga ọgwụ. Ba gị na-eji nke agba oke ite, eji nke agba ewele, eji nke agba udu akọ mmiri, eji nke agba ibobo, eji nke agba ọka ma anya ụla. Whatever thing na ọgwụ ọbụla ị gwara wee kpata ego ga-ana gị ive na be gị. Ọ ga-analili gị ive. Olesi m na ọgwụ aba alụrụ ọrụ. Olesi m ọ bụ na ọgwụ aba alụrụ ọrụ. Olesi m ogwuli gị wayo. Ọ bụ na egwu gị wayo. Ịma na ọgwụ ama nlụ. Ịma na ọma nna gị ive. Mana ọ bụrụ na eburu ma ọ bụ na ọgwụ wayo ka egwulu gị. Ọ bụ na egwulu gị wayo. O nwere anything ị na-elose. Ego gị ka ị ga-waste ya na egwulu gị wayo. Mana ọ bụrụ na ọgwụ aba alụ ọrụ bunye gị ego ahụ. Chelie. Ọ yeze gị ala. Ọ na-agị nwa. Ọ na-azị gị nwa. O wele mmadụ na be gị. O wuli dị ga-eme iwu. Always a mmadụ ogbuo nkụ wee gbuo. Ogbuo ga-egbuo. Ma ọ bụ na sịcha akara aka m arọ gị niile. Yes. Maka gịnị na challenge go nature. When we are saying it will be like na anyị na-backstab some people. Ma ọ bụ na a na-emechi business ebe ma ọ bụ na a na-enwulube anya ọkụ ma ọ bụ what. Ozi nwa tata nwa ezi. Ebido m tata wee ziri ya. O nwere onye m bụrụ n'iru akwụkwọ wee ziri ya. 2014 check ya dibia na one nọ n'iru akwụkwọ mgbe ahụ. Mana today so many people ji label am jealousy, label am nke nwa, label am nke nwa. Ma even na-eme bụ for betterment of our youth, for the betterment of our youth. Onye ọbụla nwere okenye n'ụlọ jee jụọ mpa gị. Ana m agba ndị a n'isi na oke ite na o nwere ibe ọ na-eme na onwere ọda ana nwa na ọda eme jee jụọ your father. Mgbe ala nwaanyị asaba na-ewu gịnị mere na o jere oje nwụ mpa gị na mmadụ ojere nwa ala nwaanyị asaba iche na-atata ka ọgwụ ego wure. Mgbe oruru na-ewu a na-agụ ya ndị main market na-agbakọ ọnụ na-agba oruru. Gịnị mere na mpa gị esoro je gba oruru iche na-atata ka oke ite wute iche na ọta. Mgbe oke ite anụnwa na-agba ala jee jụọ mpa gị jụgodo mpa gị mpa nnukwu gị si ya gozigodi gị famili ndị gbara ọgwụ ego mgbe gboo mgbe anọ dị ome ịchakpa dị mgbe eji ịchakpa agba ọgwụ ịchakpa dịrị ọzọkwa nwezikwa ewele ịchakpa na mgbe eji anụnụ ebe agba ọgwụ jee jụgodo your grandfather si ya gịnị ebe mmenụ na mgbe ibi ya na-agba ọgwụ ego na ọ gbọrọ ọnwa ndị gbara ọgwụ ego aba anyị nọcha n'akọ mgbe ahụ jee bebe mma agbawara aba o nwere nke nọ saịdị anyị o wuru ewu mgbe ahụ wuo ịkpọ mmadụ na Nigeria ya akpọ elele ya mana ụmụ ya there's nothing to write home about. Aka m elijuo avọ today. Most of you ka ụmụ ya elijuo avọ today. What happened? Upon ọgala niile multi-billionaire then mgbe billion na-ewu mgbe billion ọ bụ abịa kpata ọ dịka trillion now. Multi-billionaire then ụmụ ya has nothing to write home about. Ụfọdụ ụmụ ya bụ imbecile ka bụ ụfọdụ ụmụ ya nwere anything fa na-akpọ ava mana anyị na-ekwu ya ọ dịka adịghị gị jealous, ọ dịka asị ga-eje na-akpata ego, ọ dịka asị gị many of them ejigoli egwu ebe awayo. Dibịa bụ ji na-abụba jili mmadụ mechaa nye mgbe abụ ọgara ụfọdụ ndị dibịa ahụ anọrọzi ahịrị ya anago ahịrị eji alụ ya agago. Onye ọbụla na-egbu mmadụ kịta na-ewesti time ya kedu ahịrị ihe etinye chọ na-egbu ịgba ya ọbara ozugbo ọsụwa ego apụtaba maọbụ itinye anụ nke o nwere ibe na-etinye n'anụ wee libe anụ. O nwekwu ibe na-ewepụ n'anụ wee libe anụ wee tụ ụtọ dị mma n'ọnụ na a na-atara anụ mgbe esiri ya n'ọkụ. So onye ọbụla na-eme argument gbasara ọgwụ ego si ya oke ite si ya oduru si ya udu akọ mmiri si ya ibobo si ya jee jụọ ya fada kedu ebe ibobo nke ya dị. Okenye ọbụla maala ibe na-eme dibịa ebumite ezigbote okenye na-eme dibịa. Ọ bụ nwa dibịa gwara m sị m na mbọsị ọbụla m gbọrọ ọgwụ chi m egbuo m. Mgbe nnegoro mewe dibịa na mbọsị ọbụla mma agba ọgwụ chi m egbuo m na chi m si na mma gbọrọ ọgwụ. Jee n'aba jugodu chi gị na mma agbọka n'Igbo ka ị malịba ọ ya agba gị. Gba dibịa maala aba agba ji ogwu ibi ya mebụ ji ogwu na ịgba dibịa ọgbawa ọgbachi ya jee ji ogwu ji too ogwu si chi m na ogwu nwa nji nọ oke ite ka mma agwọ wee bụrụ mmadụ devia weta nke ọzọ mma gboro oke ite devia jee were ya chia dibịa si abalị gị ogwu na abụọ chia anya dibịa na-ese maka na ewelere nke ịtọ amara ibe aba na-ekwu na mmiri nkịtị dibịa amara ibe aba na-ekwu ibe dibịa na-agbalị gị taa na ịnwa bụ ibe ya eji gbata ego lụọ na ibi ya na-alụ gba moto ibi ya na-agba
Dibia never go to wagon on here. By n'aka dibia na-ese majority carry the vote. Majority nke ọbụla na majority well ya. O nwere ibe ga-ebenata ka chi gị sị gị jee gba ọgwụ ego. Ọ dịrọ possible. Dibia ọbụla sị gị nọ ntụ nya tinye ka itinye ya sị ka itinye ka anyị pụta n'ọgbọ ka anyị gbasa n'ala ka mmalị ebe abịa na-ekwu oke ite. ịghasị ya ka agba ya n'afọ ikpo. Ka agba ya n'afọ ikpo ka mmalị ebe aba na-ekwu oke ite. Ka mmalị aba na-ekwu ibobo. Na makoro malibe ọnụ aba bụ ibobo na ọnụ aba niile na mụ na anụchi ya ọbara ga-asị gị ọbara ọra bụ ọgwụ o tulu gị abụ ọgwụ mana onye gwara gị nke jee seta ọsọ atụrụ bụ ọbara ọra o nwere ka onye ejikwa gị onye gwara gị bụ ọbara ọra ka iwe ojite ovu onye gwara gị na ibe ama ya agwa gị bụ nke tụọ ọbara ọra aka ọkala nke tụọ nke chee anya gala ululu ka chi gị gozie gị na chi gị na ọbara ọra dịrọ na mma ọjọọ gị yi na-echi orodi ka ị chọrọ ka a daa gị ọkele ọbala ọsị gị na okele ọbala ya gbata obi na bụ na be gị mbọsị ọ bụla ibido na ịkwadobe ka ị gba ọgwụ chi ga-abịa bịa nzukọ gị ya na nlọ gba gị na ị na-esitere ya so ka okwu nwa ka ọ bekee na nkenke de na anyị anachi ya azụ n'ibe gbasara ibe agwa gọvanọ na-eme so many people emega expect na m ga-ekwu okwu about it yes mmekwu okwu ibe mmeji wee kwuo okwu bụ na gọvanọ bụ nna ibe niile nọ na Anambra ya bụ the first citizen of Anambra mana nna na nwa ya na-akpa alụ mana unu chetakwa na mmegide na-emegide ndị omenala abụrụ taa na-enwe ka o bidoro mmegide na-emegide tradition abụrụ taa na-enwe ka o bidoro o ji wee bụrụ na nwoke na nwaanyị ya agba akwụkwọ ji agba nkwụ agbacha nkwụ agba gị na ụnụ adịrọ legalized married na constitution does not regard agbamnkwụ as ịnụ di na nwunye ọ bụrụ na omume omenala ndị ọcha ka anyị ga-emelele bụ nke ndị ụka na ọ bụzialị na ime enye iwe dị legalize maọbụ na-eje na kọtụ nke gọọmenti iwe dị legalize ma many people na-etinye iwu ahụ wechara kọtụ dị iche iche na bebe anyị nwere so many lawyers na Anambra basa emebe iwu ahụ mana ọ nwere ụta ntaleba na ọ nwere ibe onye ọcha gbaleba kwuo ka ba ji ekwu o nwere ebe iji ekwute taa na ịnwere ịbụ onye omenala na Naijiria ka arịgadị ya gị nekene na swearing in a na-esowe ndị ọchịchị ibe balịba ji agbanaga n'ụlọ ụka gbanaga na Muslim bụ na ba amaali the capacity of omenala nyewekene gọvanọ anyị asị nya bụlụ ọvọ ka ọ nwụọ iyi ka sowe nye in ebute ọvọ ogugu akpọ ọkịja ebute ọvọ kadimavia ụras ebute ọvọ kadimavia ọtụtụ nzu agụleri ebute ọvọ ihe ojii na ndọ ebute ọvọ mmalụzi na-edebecha ọvọ Anambra niile mmalụzi na dị na Anambra ebute ya sị gọvanọ nke anyị yi mgbasu wee in ka i wee baga n'ọcha ka ọsọ gbaliri ebe na gọvanọ sit o nwerezi enya anya o nwere ya anya osimi afụla awụ o ji wee sị na awụ na-echi ntị na o nwere anụ akpọrọ okwu mbụ ọza na osimi ka afụla awụ osimi ka afụla awụ so anyị use this platform wee na-ayọ gọvanọ of Anambra steeti bụ gọvanọ Charles Soludo Your Excellency chetakwa na nna mụrụ nwa enwere nwa ọ ya akpọ asị karịa ndị ọzọ ọ bụgodị na ọ nwere nke ịkpọrọ asị ekwu ya asị n'ime obi ka ịgbatanye ive ma gị ma nwanne na-ekebe oke n'aka na a na-ama onye akpọrọ asị a na-ama onye atụrụ ilo anyị kwuru na ihe ikwuru na Anambra anyị so gị we are working together with you insecurity dị na Anambra na-emetụta imi na-emetụta ọnụ insecurity dị na Anambra na-emetụta every family dị na Anambra everybody dey against the insecurity we get your point very very well ma ritual killings and every other thing we get it we get the point
mana ebe anyị na-ayọ gị bụ ma wala amalụ na ata na ọka nọ ka ide bupụ na ata bupụ ọka jili nwayọọ wepụ ata na ọka rapụ ọka ka ọka tobe ka ewelu ndị ajọ dibịa ka ewe ndị klem na ba na-eme dibịa na ewere ajọ dibịa no claim somebody onye na-agụ ụka na-ada ebe Muslim bụ dibịa bụ omenala ka a na-asị na ọ na-eme ndị bịa luzo under the umbrella of omenala na commit atrocities. Let us find a way to fish them out. Our governor Potalo in the air where declare Anambra State as a Christian state, even as a Nigeria, even as a Nigeria. Magano Tega can the Muslim which were not talk about Nigeria, Muslim state. The Christian Najolajo, no men and Najolajo. Manodu Anadata, governor without HRH, or to the feeling of others, or put that openly on the air. Where Patana news, where one Anambra state is a Christian state. That is very, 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 very wrong. Our governor. And he need the Bagamakana na adu nod. He need you yell that in you. Anambra state, even Melebu hope for all before many light of nation. And you will go Indus. Ndamana national state even. Open able bueno Anambra state state in your man. Emmanuel Dalia. Dalia. Now you really know where they live in over. You couldn't ask it in over Basio of one. Annually no one of one if you kneel like that. Now you really never market mortally. Governor say governor able. Ibu governor nyala. Ibu governor you see the ma. Ibu governor Dibia. Ibu governor the father. Ibu governor the sister. Ibu governor the pastor. Ibu governor mandiori mandiama. Anyị niile ka ịbụ gọvanọ anyị. Anyị niile ka ịbụ gọvanọ anyị. Ije na-ekpawa oke na ịkpawago oke. Ịkpawago oke. So we can advise you as a father of Anambra State. Please, our governor, amend the other speech. Here correctly so that Okabili can be Billy Kugun and the Raralo. Don't make somebody a second class citizen. Second class citizen. Make us second class citizen. Second class citizen. In our own state. My grandfather on Nambara. Oh, may miss blood of any other state. Now Nambara Campo. You cannot be more Anambra than me. And all the Christians cannot be more Anambra than Muabonyo Menan. So let us normalize this thing. Let peace reign. Nibo Fulad Ranyama. Because Ndi Ochesina gave any nefu to send our message to our governor. Nibo Fulad Ranyama. And then issue of license. We all agree. Nanache. We agree na anyị ga-agba license ndị dibịa. Ọ bụrụ na aka Chinwụba ọnụmba bidolie mgbe a na-ekere ọmụmụ 1970 something ka 1991 ka Chinwụba ọnụmba batara license. So amalụ n'aka m sị nya kwụsị. Anyị ga-agba license. Ka anyị na-agba license ndị ụka na-agbakwa nkebe. Ndị ụka na-agbakwa nkebe, ndị ụka gbakwa nkebe. Na ọ bụrụ kwụsị ndị dibịa bata license. See normalize. Everybody went here. Who cover our license? Did it our license? We agree. We agree. I have a license. Sero Pulana Tanoka. Oh, no, Bonabone Dibia, Majo, Dibia. Sebuli Abuchia. Bulibuchia, Abu Subadro. Maji Fesibuluko. Oh, no, Bonab Zolu under tradition. Or men another Bumado governor. Or men is not supporting anybody na-egbu mmadụ. Onwere onye ọbụla na-egbu mmadụ. Omenala support. Na iwu omenala nke izizi bụ na igbu na mmadụ. Ịna na mmadụ ọkụ ya n'ike. Ịna na mmadụ ọkụ ya. Ya bụ iwu omenala. Ịna na mmadụ ya. Ịna na mmadụ. Onye ọbụla sị gị na
na ọ na-eme omenala na-azọrọ mmadụ anị ya abụrụ omenala ka ọ na-eme. Onye ọbụla na-asịghị na ọ na-eme omenala na-azọrọ mmadụ nwunye ya abụrụ omenala ka ọ na-eme. Onye ọbụla sị na ọ na-eme omenala na-agbalụ mmadụ o ji akpata ego abụrụ ọzọ omenala ka ọ na-eme. Ọnụ ga-ekwe m ukwu ya na ọnụ ga-ekwu. Onye ọbụla na-eme omenala na-agbalụ mmadụ ọgwụ onye ji wee kechi nwunye di ya abụrụ omenala. Bikonu malụnụ nke bụ omenala ka anyị rọpụ na ata n'ọka. Unu nweta ụdị onye a ibe dị unu mma bụ na-eme enye n'aka anyị bụ ndị omenala adịrị ya. Ọnya bụ ebe anyị chọrọ ka anyị yọọ. Ekene m. Nna m deje rie nne. Ịma na ndị be anyị si na anyụkọ mamịrị ọnụ Ọgba ụfụfụ. ụka hụ na ụta ma maazị m nke na-eme anyị uzele. Nke bụ eziokwu bụ na nwa bụ okwu ịma na bloggers ma na-eme okwu ọpụta ife. O nwere some bloggers just cut that video, maybe first 4 minutes clip. The video is actually 41 minutes. But when they just cut like 4 minutes clip, so see, you know, when they put you up now, you when they hear or repeat, they did not say under which context did I make that statement. Now, omenala n'ọdịnala Igbo anyị na-eme ada alụlụ aka n'ime ọnụ ọbụla nọ n'iru akwụkwọ anyị ama n'ọmụa eso m na ndị na-asị gị that n'ife ọbụla ị melụ shortcut ka ị wee kpata ego ma ị nwere aka ọrụ n'ori ka izu. Yes. Ife ọbụla ị na-eme n'ụwa anwa ị wee chọọ shortcut ka ị wee nwee quick success syndrome, ọnwụ dị n'ime. Mana ebe bụ okwu anyị bụ ka a ghara iji mmehie atamelụ pịa ọka ịtali. Ọnya. Another thing nchọ ka itinye ọnụ, ibe ọzọ gba mkpọ m chọ ka itinye ọnụ bụ ọ dibịa mala onye bụ na-abụrụ dibịa. Gọvanọ kịta onye isi ala bụ nna anyị Soludo si ka onye be ikike n'aka ndị dibịa. O jiri aka ya nyebe ikike a n'afọ Chukwu ọ ya enye ma ndị adịgboloja mana ọ bụ na ọkpọ ndị na-eme dibịa n'eziokwu anyị nwa maala onye bụ onye ori na onye ama. Iji maatụ na onye si na ọ na-agba afa, gọvanọ ya mara onye na-agba afa na onye na-ada agba afa. Ị ghọtara ife m na-ekwu? Anyị nwa bụ dibịa maalụ na onye maala ibe afa na-ekwu, onye amara ibe afa na-ekwu. Yes. Anyị nwa dibịa maalụ na onye amara ibe ọ na-eme na onye amara ibe ọ na-eme. Ya mere anyị ọfrishi na ibe akwesịrị inye ndị dibịa n'aka n'esi na ihe eme no onye bi na nnyo maali nnyo na-aba anya wee richa gị ugili mgbaba ke na-aba akpọtara gị mmadụ 20 ngwa baka na-aba ka mmale anya na-ege ntị ọ bụgodi aka obu onye ka ihe ji wee mara ma ọ bụ ibu gili na-egwu ka ma bụ ebe ugili kwuru ka o kwuru ọbụdịre etinye laịsensị enye laịsensị na ọ nwere onye na-azụ kwụkwọ maala anyị. Our governor who will over Church and Nmiri. His excellencies are or Church and Nmiri Abrota name. Go bidol. Or Church and Nmiri bidolu from any memorial before I'm warm. Onwalonya Dime. Open on Mumwea. No, I am wrong. No, Jim, no, Jan. Open on Nmiri actually. Onwale one Rodi. Ọ bụrụ na mmiri ka anyị achọrọ ya aja wee nụọ di. O nwere onye bụ na ego ọ ji akpata bụ aja ka ọ ya achọ na mmiri wee kpata ego. Ọ gwa na ibe onye bụrụ akwụkwọ ya ka ọ na-aza lekshọr ya ka ọ na-aza ka ọ na-enwe masta digrii ya. Otu ọ na-amarọ saịdị ya bụ ekwesịrị isi na amadịzi na-achọ ọja na mmiri kama ya si kwuo no so place abata na mmiri tinye from here to here search onwe ya jaba from here to here achọzi ya aja. Ka ntili gị ọnụ na nke aja a ife oyibo kpọrọ pollution mmetọ mmadụ igbola ahịvịa o tere aka ịbabalụ mbịa na o nwere ndị ọkụta
ibidola ime omenala kpolu bedroom slippers kpolu plastik dị iche iche bulu wee jee mmiri bukikọ mmiri golu nwa bebi ife niile a abụrụla iji eme ụbọchị gbugbo anyị na-eme nkụzi na-akọwa na ọ bụrụkwa na igbochi ngwongwo omere ọrụ mmiri ji ele ọ bụrụ nwokwute bebi niile dị n'ụwa ma nke melụ ma nkọli ndị ejebe na mmiri bụ n'ọrụ mmiri ya ele ma ndị na-etuche eroplenu oyi eroplenu n'ime ngwongwo eji akwa ibu mmiri ọ bụrụ ya mere o ji ele anyị jiri gboo na-akụzi esi nekwenele ya emie nekwenele ya emie nekwenele ya emie ọ bụrụ na ife gbasara ịgba aja o nwere nkụzi mmelụ Jenụwarị 2024 gbasara ịgba aja okporo ụzọ n'obodo ọbụla na-eme omenala ya amapụta ezigbo ịtọ anyị eji na-agba aja ndị eze ana a na-ebupụ aja maka na ndị a na-akpọ ụgbọ aja n'ala Igbo a na-alụzi ọlụfa mmiri ụbọchị gbugbo ọ nwere agbụrụ ndị ụgbọ aja obu aja ori aja nwere ike ịpụta bụrụ ife ji gba aja bụrụ ihe lie mana ọ nwere ọzọ ya ekwe ya kịta maka na oyibo abịago ndị na-azụ ụgbọ aja ama nkwezi ife na ama nkwezi apụta bụrụ ife eji gba aja lie maka gịnị oyibo pụtaziri ya mere anyị enwe ebe atụrụ aka si n'ebe a ka anyị adị na-agba aja n'ụzọ gbalịtọ na Anambra steeti each local gọọmenti enwe ebe a dị agba aja enwe eze ana dị in charge agbacha aja okwe izu eze a na-abịa gotu ọfọ tie ọfọ na ekpopụ aja azakwela izu elechewa ibe ọya ele asị na ebe ya agba aja anwa na ebe ya na-agba aja ụzọ gbalịtọ maka na ife niile abụ ọkpụtọlọkpụ n'ibe ọdịnala maka na ndị niile ogbo aja eze aja ori aja obu aja okwu aja a na-emerozi ọlụva n'oyibo apụtago ife anyị na-ekwu ife a bụ ka a ghara ije ebe a na-eme ka eropụ ata erolu ma ọka maka na ọmụmbala ana ịbụ Anambra taanị ọmụmbala ana ịbụ Anambra ewepụkwa ife enyi ọmụmbala ji dị ebube ife n'imela anyị gị karịcha Igbo ya abịakwarị omenala ka eji mara ọmụmbala ọ bụ na ekwu gbasara inye ikikere nke oyibo kpọrọ laịsensị mmiri ewelu si anyụkwu n'anyị nwa ka dị ikorobịa si welu nye ndị kagolu ibe na ndụ nna m ọnụ agbawara aja ebe na-egbe arịa m Okalakwu enwelu ndị okenye gbata njata tere aka nọcha 90 days anyị nwepụzi ụmụazụ ume ka dị nwee ike nọdobezi ebe na akụ mmadụ bịa na ọ chọrọ ịgbalị ikike o ji eme dibịa azịa kedu nke ị na-eme isi na ibe bụ dị na-agba ava ngwa kụkarị akụ ana ka ịhụ adịrị aka ele nene gị ịkọgide kọcha asị gị na ị na-agbarakwa n'ava ngwa jee iwo na ị nwetabara laịsensị o rubere mgbe ị enweta laịsensị anyị nwe ma alụ onye na-eme dibịa na onye na-ana emero dibịa ọ dibịa ya abụ ngo onye kwu dibịa ọzọ ya emebi ife na Anambra bụ emeketa ibe ewele ibe enwe nye ndị igwe na ibe na-ekwu milewilo emeketa were ikike enwe nye ndị igwe ọtụtụ ndị igwe na Anambra steeti amara aka nri na aka ekpere with due respect ibe gbasara ibe omenala ekwesịrị ije ndị ụka n'aka na ndị igwe bụ ụka kaba na-eje ọtụtụ ndị igwe na Anambra steeti bụcha so ibe gbasara ibe ndị omenala na onye bi n'ụlọ malite ọbala ọkụkọ sikwa ndị omenala n'aka na ndị omenala ga-eji aka gbasa na taiz ya onweba iwelusi ife gbasara laịsensị ndị dibịa ihe onye ụka inye igwe maọbụ nye PG bụ onye isi ụlọ ụka kedu ibe PG maalụ n'ọdịnala kedu ihe igwe maalụ n'ọdịnala maka na ọtụtụ igwe anyị bụ igwe ụka kafa bụ ya merụ na ọ bụ na-achọ ka eme ife a ka ọ dị mfe ka ọ dị mma anyị esi n'ọkpụtọrọkpụ n'ịbụ ọdịnala chịchọba each local gọọmenti weta abịa n'ọmụ mbara kịta ibe dịka Anambra East local gọọmenti
Ịgbarịa m weta, Nando weta, ndị nke weta, Aguleri weta, ekpoko ife niile bụ isi na Anambra East, old Dibias, Tilipa Ikolobia, Igbo ma ịtọ, Fanolu, na-enye license. Each local government, 21 local government na Anambra, enwere okenye dibịa nọ n'ime, etinye ndị Ikolobia Igbo ma ịtọ, Fanolu, maka na ugbo Ikolobia ya enyela okenye aka na ike gụba okenye. Enwe na-enye license. Ma ọ bụrụ onye bụ ofeke ka enye license ka onye dibịa. Enwere ife enwenye ọtụtụ ndị igwe anyị na-agbara aka ekpe n'aka nri. Ha ya ejikwa license enwenye ma ndị ori igwe a na-ese. Enyebe bribery onye weta ego anyị. Maka na ọ bụ na license abụrụ okwu ego. Ọ bụ na license emebi eme ka ife ego. Ọ ndị ọcha bute ọchara bute ka enwe ego. Abụchi. Ị ghọtara okwu m nwa? Ya mere m ji na-esi ọnwụ si kwekwenu due process wee mee ife license enwa. Si kwenu due process mee ife license enwa. Ọbala isi ọbala agụba. Maka na anwa na-eme ka ewelu ife enwe wee gaa n'aka ndị na-agbara ọdịnala. The worst is what will happen. Nke ka njọ ya eme. Mana dịka anyị si kwukwu ya, emeela ogugu si mere nwa nọsi ike. Ndị dibịa niile nwee license. Ma pastọ bụ na-ebịa morning cry. Ji megafon na-abịa oziọma n'ụtụtụ nwekwa license. Ma nwaanyị enyi na-abịa morning cry na-abịa gwa m chegharịa n'isi windo m nwekwa awa license. Ma ndị niile na-ekpe ekpere n'ọpụ inwe ka ma moto chọọ ime ugwu, ma ọ bụ ndị nọ n'Ọnịcha na-ekpe ekpere, ma ọ bụ ndị nọ n'Obosi Road na-ekpe ekpere, ma ọ bụ ndị pastọ n'iji Baịbụl na-ekpekwa ekpere n'Ọka ma moto load chee na-achọ ịpụ nwekwa license. Ma ndị bi n'akụkụ ụlọ mmadụ na-adịrị ekwe mmadụ larụ ụla na ba na-eme vigil. Ma ndị nọcha na warehouse. Ma ekwu okwu pollution, ka ekwu okwu noise pollution, ka ekwu okwu noise. Maka na ọ bụrụ sọsọ environmental pollution ka akpọrọ pollution. Ka ekwukwa na okwu noise. Mmadụ ga-edị na lanị na biya every Friday ịma nlarụ ụla. Ị na-eti gị mkpu n'isi. Ira mama, rimo Holy Ghost, fire. Since ebe etu ya fire, otu abụ n'ezi. Ekwensu ọba na-egbu eri nji wepụta ụwa, ekwensu ada anwụ anwụ, egbu n'ubie. Ọ bụ nke adịba anyị. Pastor ya sị gị na ya gburu. Pastor niile abụ n'afọ ya achọ mụ na-edeliva na cast by. Onwe ndị bango ya sị gị na okpugo. Sikwu wakwu ndị pastọ na-eje na ofu alụsị agbụ ya ọkụ. Tie n'ibe anụnwa na ndị a bụ ndị nke m, ndị a bụ ndị nke onye ọzọ. Onye ji achị ọchịchị chịpụta onwe ya. Tiba mmadụ niile ma mgbale ma ọkụkụ ma ewu ka ị na-achị. Enwere ndị na-achị iche na mmadụ a na-egoro ana sị na ụkwa dị n'ana na ọ bụrụ ya wuye. Ele ahụ ka ọ dị. Na igole na ibe ọbụla dị n'ana bụ nke iwu, ọsị ya bụrụ na enile ọgwụ ebe a nke iwu ọgwụ a. Ka okwu a ghara itere akarị nne na taa na ịbụ abụọ. Ibe m na-eji mechite okwu m bụ diko onye isi ala, diko kene, diko ọbala isi ya baala agụba. A na-eme ibe laịsensị enwe sisi n'aka ndị maala ọdịnala wee mee laịsensị enwe. Ka a ghara iwere laịsensị nyekwuo ndị na-asara ile asa, ewee werezie laịsensị n'onye ori. Echekwa m na ya ekwuchekwa m ife dị m n'obi. O nwere ife ọzọ ị nwere iti n'okwu nwa mmiri. O nwere ife ọzọ ị nwere iti n'okwu nwa ka anyị mebata mmadụ na-abụ ka anyị mee ọnụ mmiri okwu ba ka anyị mechie. Maka na achọrọ m ka ọ karịa otu awa. Netwọk ekwọrọ m bugote ndị mmadụ. Igbo bụ Igbo mụ na ya dị na mma. Ozi eziri anwụrụ ọkụ elugo aka. Ofu okwu ka m na-etinye n'ụlọ. Biko na mmechi okwu m. Ọtụtụ ife na-eme na Anambra na-agba m anya mmiri. Ife njikwa ya bụ na ka ọdịnala wee buo eke. Ife dịka Commissioner for Culture and Entertainment ama mbụ onye ụka. O nwere ife onye ụka na-achọ na Commissioner for Culture and Entertainment. Special Advisor to the Governor on Culture ama mbụ onye ụka. O nwere ife
onye ụka mana culture. Nkwuwekwa asị na m ekwuwekwa. Nkwuwekwa asị na m ekwuwekwa. Mana iwe niile gị eguka n'eze gị ọnụ. Ọ bụ na ewelu kọmishọna nye onye na-abụrụ onye ọdịnala. Ọ maara ife bụ ọdịnala ahụ bụ kọmishọna ya. Ewelu commissioner for a special advisor to culture, to the governor on culture. Welu nye onye na-abụrụ onye ọdịnala. Ọ mazụ ife n'Igbo ejije njirimara ọdịnala. Njirimara ndị Igbo emi a na-ekwu okwu ya. Ọ bala isi ya bala agụba. O nwere ife ọzọ m na-ekwu bụ oke okwu ka m webata mmadụ na-abụ ka m n'ọnụ mmiri okwu ha ka emechi ozi ọma nwa. Netwọk amara m ife ị na-eme m. Voice of the Sun ana m agba mbọ ka m wegote gị elu. Ọkwọrọ m ewegote. Daalụ. Maazị nwanne m ekelekwa m. Ọ dị abalị gị nwanne m. Deme daalụ. Ana m ege ntị n'okwu gụ na nwanne anyị nwoke bụ Nmiri Eweilo na-ekwu maka ihe gbasara okwu ọdịnala na be anyị. Ama ihe dị na unu ekwuchago ihe niile nwere ikwu, mana ihe ma atụnye na anyị bụ maka nọọ ụfọdụ n'ime anyị bụ ụzọ encounter ihe a na-akpọ African Renaissance or African history or African awareness tupu anyị batawa ọdịnala Igbo. And o nwere pattern na-repeat, the pattern of giving a dog a bad name to hang it. Ịghọta, ọ na-ebidowe abịa sịgụ na na-enwere insecurity, it's determined onye ọwụ na kwetelu. Abịa sịgụ na na-eme harvesting of organs, ekwetelu. Mana achọ ebe ya esi welu rope nye onye ahụ ya amanye ụdọ n'onu welu gbuo. Ebe ahụ ka esi welu wepụta this particular law kịta na-enye anyị nsogbu. So if ya na the gang up oge ndị ọcha bịalụ si na ndụ nna nna anyị ha na-eme human sacrifice ka ewelu taa mụọ ọdịnala bad, that is the same gang up which is happening today. Mana by virtue of the research I do na ama m na-enwelu container intercept bụ amụ ndụ Nigeria ebuje China. Na-enwekwala some form of mana the human trafficking business is a global business. Both organ trafficking and human trafficking is global and is done by diplomats. And I don't sure no anybody know in government amahu ndụ na-eme ụdị ya. So mana apụtazi elbo ndị ọdịnala. So mana ka ọ ghara dị ka anyị na-agba ndụ na-achị anyị mgba na anyị kwutere na anyị agba license n'unu si welukwu. Mana ihe ọbụla gbasara license ahụ bụ n'aka anyị ka o ya do, just like how you have said. Ofu mejire nke ahụ iche. Mụ as an African revolutionary ihe na-ajụ bụ na ọsọsọ ndị ụka na-achịda Anambra steeti anyị. Maka na anyị na-ayọ ọbụkwanụ ka onye bụ onye isi anyị ebu nna anyị ka ọ mara na n'onwekwalụ ndị ọzọ abụghị Christians ọ na-achị. Ebe ọ bụ nọọsụ na Anambra bụ Christian state, I would stand n'iyi ya ọbụlụ na mbụ si biko si meghalịa ya bụ iwu ha melu. Ọ bụ n'oyekweghị omume, they should apologize for saying Anambra state is a Christian state. Mana ọ bụ na ha ya gbado ọkpa na Anambra state bụ a Christian state. Ajụjụ m na-ajụ bụ ọgbaikwa ọkpa n'iyi ikwuru na mbụ ọnụ onwe ndị Igbo onye Igbo ya apụta nwe kwudolu anyị nwa na-eme ọdịnala n'ihe gbasara gọọmenti and other things. Ịghọta, ọsọsọ ndụ ka ị na-ewepụta ndị ya na-emele anyị iwu ya na-aba gọọmenti haus. Onwe onye apụta nwụsị na ọ chọrọ ịzọ no ka hapụgodi ebe a mana ịghọtara ebe m si eje, ebe m na-eje n'ọnwa onye ebe ọ bụ na etu esi jiri okwu ga-amaka ngwanụ nwanne m ọ ya asọ m okwu nwa adata ikwu ọnụ n'okwu nwa ka okwu nwa wee zuo oke. Ọ ya asọ m okwu nwa adata ikwu ọnụ n'okwu nwa ka okwu nwa zuo oke.
biko ada ndị Igbo ana m esi ọnwụ ibugota gị elu amara m ma n'ime ọfịa ka ị nọ kedu ebe na okporo m ebugote gị elu netwọk na-enye ezigbo nsogbu onye ka njisi ka anyị mechizie dị ozi ọma amara m ife na-eme eme netwọk na-enye ezigbo nsogbu ife mere bụ anyị esendigo our request and I believe that governor ga-anụkwa iwe ekwulu maọbụ aids ya and every other government official nọ na Anambra ga-afụ our agitation or send the earlier to our governor gwe ya sị ya na ndị ọ na-achị nekwe na our request mana ọ bụzialụ na gọvanọ na-esi enyi anya debilieli anya sị na anyị na-akọ ili maka na onye kwuchara okwu a na-asara asa na-eweli n'okwu ebe okwu onye ala na ọ chetara aja ma ọ bụrụ na awa gọvanọ egesi anya maka na ọ bụ Fulani iyi ka akpọli mana ọ ya anụ ya ọsịsọ so ebe ọ bụ na this our humble advice and plead to our governor nya jisi ike ka ọnụ ya ma ọ bụrụ na ọ nụrụ ya ịmalụ na oge elekshọn ulue ọnụ ya ekwe m ukwu ya ịma na ya achọbazi onye ga-ewe interest of ndị omenala ga-ewere anyị asị one onye ga-ama na anyị niile ka a na-achị na ọ bụrụ sọsọ ndị ụka na Anambra steeti abụrụ sọsọ ndị ụka biya ịma na ya achọbazi onye ga-ewere mmadụ niile ma Muslim ma ndị omenala ma ndị ụka ma everybody ma ewu ma ọkụkọ mana ibe niile bụ nya ka ọ dị n'aka anyị achọba onye anyị atụghịla akwụkwọ ofilize na population anyị eriro nne na anyị ga-amasị ka anyị esi wee mee wee chọba population otu anyị esi wee mee gbado isi mmadụ na onye ahụ ka ọ chịa ma ọ bụ na gọvanọ anụrụ anyị ya anyị na-ayị maka na ọ na-abụ asakọta eze anyị bulu nkata n'isi wee gụ ya okwu nwatakịrị ada atụ nna ya okwu egwu ya okwu ọ da atụ nna ya egwu igwu ya okwu maka na ọ ma na ọ dị mma ọ dịrị mmadụ niile anyị niile dị against whatever bad thing na-eme na Anambra steeti of which na-emekwa every other state na abụrụ sọsọ Anambra ọ na ya esokwuru eche nche obodo ọ bụzialụ na efilizi na nke Anambra pụrụ iche nọ ndị omenala na-eme iche na anyị esorozi wee wela Anambra na achọrọ ịkpa anyị otu a na-akpa esu ịma na anyị achọ onye nwere interest anyị ya sọpọtụ na elekshọn ịma na every time a na-eme elekshọn anytime otu a elekshọn Anambra bụ na Nọvemba this year ka ọ ga-abụ then ọnụ ga-ekwe m wee kwu everybody ndị politician na-anụ ebe anyị na-ekwu onye nwere the interest of ndị omenala onye nwere the interest of ndị Muslim ma ndị be niile nọ na Anambra to declare his or herself out social media a very public place everybody ga-anọ wee n'ebe anyị na-ekwu ebe declare onwe gị out when ị bụ a governor of everybody let us ka anyị nọdụ na queue wee sọpọtụ gị na anyị ama sọpọtụ onye kpọrọ anyị abụrụ oru na Anambra ka ntị kwere gị ọnụ n'okwu anyị ama mbụ oru na ana nna anyị ọ bụrụ amụtacha ole ofu mee odibo anyị ama mbụ odibo anyị ama mbụ nwa ajụrụ ajụ anyị ama mbụ nwa akpọrọ asị na be anyị na nne onye a na-abịakwa isi na ọ bụ nna ndị mmadụ niile mmiri ọ bịakwa ọ ṅụọla anyị iyi ife ọbụla anyị na-emekwa iyi ya maka na obi maka na ọ na-apụta ego onye na-awụchala ọnwụ ya nke iyi n'ihu nke iyi ma agbaba ọsọ o nwere onye nọ n'ọchịchị ya ekweghị ewere anwụ iyi na alụsị na ba malite ya na ometara na-ekwu na ike adịrọ na alụsị nya kweta bụ nwa alụsị o nwere eji ekwesị orapụgodu nke iyi anyị chọzili ọ bụ na gọvanọ ga-eche ibe anyị na-ekwu ọ bụ na ọ chọrọ ime ya li anụ wee kwuo na Anambra State is not only for Christians. Anambra State is hope for everybody. ọ bụ na gọvanọ achọrọ ime ya li arụ then anyị achọ kandideti anyị ga-asọpọt because anyị ama m sọpọtụ onye ga na-akpagbu anyị akpagbu na be anyị na nna anyị abụrụ m onye Imo steeti abụrụ m onye Rivers steeti abụrụ m onye Delta steeti abụrụ m onye na onye Anambra ka mbụ ịbata si na m esoro wee welụ
otu dibia malụ mama ndapụzi ya dibia njebe ụka onye kwekwe n'omume onye kwere omume so anyị achọbago onye nwere interest of ndị omenala and ndị Muslim and ndị Hindus and ndị Christians not only for us maka na ọkwa ndị omenala meghelu ụzọ wee baa ndị ụka mere na ji wee bilite aka na ụka na omenala azọbago ọgbọ emeze iwe ji wee kpachapụzi ya omenala na-akwụsịzi ya na be anya bụrụ ebe omenala na ọbe ndị ụka na omenala azọbago ndị bụzi isi na be anyị tenant abatago size na landlord abụrụzi ya ụlọ na ụlọ bụzi ụlọ tenant onye iziri ozi ọma na-achụzi ya ma ya nabatago Jizọs ndị anyị butere ozi ọma na-achụzi anyị ma ya nabatago Jizọs this is an insult to every Anambra citizen maka na Anambra steeti niile o nwere onye pụtara ụwa jebe ụka na-ebidoro omenala na na-esi na wee lile elu wee ligo onye elu isi ọ bụrụ onye ligolo elu isi ọtụ na mgbọrọgwụ isi ọ ligolo abalị ole ulu every village every home dị na Anambra steeti started from tradition no matter na obodo mechara atasị na beche aligo so ị na-eje ụka na begara bụ na mmadụ eje you cannot force me ka kweta n'ide ikwete so gọvanọ ọ bụ na ọ dịrị redi ịdị na-achị ma ndị omenala na-achị ma ndị ụka na-achị ma ndị Muslim ịma ka ọ na-ada okwu anyị na-aga nọrọ ka anyị zọba na anyị maọbụ na anyị ga-etili gị iwu maọbụ na anyị ga-agwa gị esi wee che mana that statement dị very very wrong ọ dị very very wrong ideclare Anambra State a Christian state ọ dị very very wrong anyị asọ gị declare anya steeti ndị omenala ikwukwe ya like that dị wrong mana malụ na ụmụaka ịmụtara na anyị riri nne onye ọbụla nwere okwukwe akwanyere we have freedom of worship ịdị pride n'anya nke anyị ịdị pride n'anya nke anyị onye ka anyị na-ayọ every government of Anambra State ndị Anambra ji wee bili please gwa gọvanọ ka okwu ya elie okwu o kwuru na okwuta ihe okwutere ihe ọ bụzi na gọvanọ na-asị na ọma nkwugheli ya ọ sị na ọma nkwugheli ya ọ na-abụkwa ọgbọbele nsị nkịtị omebi ike ịbịa nkịtị omebi ike bụzi ọ bụzi anụ na olu oge elekshọn anyị achọba onye welu mind echi everybody onye bụ ndị ọdịnala n'obi onye chọrọ ịchọ ndị ụka tie ndị ọdịnala tie ndị na-akpọ isi tie onye ọbụla ebe anyị chọrọ bụ onye ga-achị anyị anyị chọrọ onye emegbu anyị emegbu na ndị omenala na a na-emegbuziri emegbu na Anambra emegbubego ndị omenala emegbu na Anambra sị na anyị soro wee wela Anambra so ọ ga-ekwe anyị kwu na anyị chọziri candidate whether Mr. from APC anyị chọrọ ịma whether Mr. from PDP anyị chọrọ ịma whether Mr. from Apụga anyị chọrọ ịma ma o nwekwuru onye chi pụta anyị ma apụta o ruru n'oge kampen a na-agba anyị na Apụga bụ nke a bụ nke anyị anyị atụcha elekshọn o ruo na nkịta ọ bụzi nke anyị ọ bụ na nke ndị ụka Apụga ọ bụzikwa nke anyị ka ọ bụ ọnụ nke ndị ụka ọ bụ na Apụga bụgo nke ndị ụka gọvanọ should open up and tell us that Apụga is nke ndị ụka nke ndị Catholic Church precisely maka na ndị Anglịka nọ na-echigolo Anambra Anglịka nọ na-echigolo Anambra steeti Pentikọstal nọ na-echigolo Anambra steeti onye omenala nọ na-echigolo Anambra steeti eri ji wee mmepe Anambra bụ ndị Catholic Church na-achị ọ bụrụ na Catholic Church bụ Anambra ka anyị malụ ka anyị declare our own state let us have our own state ma ọ bụ na Catholic Church bụ Anambra ọ bụ na Catholic bụ Anambra let the governor kwuo onye openly na Catholic bụ Anambra let us know ọ bụrụ ịgba anyị na Anambra bụ a Christian state maka iwelu ndị niile dị iche iche ebe ahụ let us ka anyị chọbazie onye ọdịnala maọbụ onye Pentecostal and we are looking for Pentecostal somebody ga-anabata everybody anyị sịrị gị họpụ ndị a nobody is more important than others maọbụ Pentecostal maọbụ onye omenala maọbụ onye Hindus maọbụ onye Muslim anyị nwere Anambra bụ Muslim anyị nwe Anambra na-agba isi n'ala anyị nwere let them arise
Fuck Unye, can I make campaign? Let us do campaign for the person. Can the person give a number? Can I man and the Catholic Church? Ababuga now, no Catholic Church. Even I know sign now. Catholic Church, I know. Let us say it like that. Call a spade a spade. Call a spade a spade. Can you put it like that? No, one you will. So our governor, sir, we know that this video is going to get to your table. Council Igbo no Igbo cable. Governor Chukwuma, Soludo, Salimwa Mbafo. With the Anambra indigenes, traditional practice. Anyị na-ayọ oge na-asị gị steeti nwa anyị esozikwa wee walụ kọba m jeje bụrụ onye Imo kọba njebe Ebonyi steeti je bụrụ onye Ebonyi anyị esozikwa wee walụ abata n'ọma mbala anyị mana yi we population ndị na-eme omenala ka population ndị na-eje ụka anyị esozikwa gị wee walụ steeti a gọvanọ Charlie Nwamgbafọ anyị na-ajụ gị anyị esozikwa wee walụ steeti a ka ọsọsọ gị na ndị Catholic Church we steeti. Let us put this thing straight. Let us know. Ọbụna anyị esorozi wee walụ ka anyị kwado ọba aka anyị ka anyị ma na anyị bụ nwata a na-emegbu emegbu dịka otu esi wee kọrọ anyị akụkọ ifo. Agwaghị na o nwere nwa a na-emegbu emegbu nwa abụtalụ n'ọma agụ nwa abụtalụ n'ukwu ụdara ka anyị ma na anyị bụ nwa mmegbu na na-emegbu anyị emegbu na steeti anyị so wee walụ steeti anyị so wee walụ ka a kpapụrụ anyị n'akwụ si na anyị esorozi wee walụ ka ị malụ ọ bụrụ na ị na-emegbu anyị emegbu declare it. Ọ bụrụ na anyị agba nkịtị it is yes to us. When we listen to hear from you and you did not say anything, your silence means yes to us. That you now neglected us, you deprived us of our rights. You say that we are no more citizens of Anambra, that we are not valuable in Anambra, that Anambra, like Omaruru Anyaban, Kaifunya like this. Nanya Barulu, Nanya Fosebun Anambra, Funya like this, let us know. But where bothered? Open a bank and diamond and get a balani, Nagane, Le Balani, Nanya Brondi Anambra, because Obalan you need to come out and we are that thing if you do not drum manante or drum manante. Open now Nigeria, but that we were no Muslim state, I know. And I know one Namabro Muslim, Abro Muslim. So our governor, we are now begging you. Anybody with our interest at hand. Onye ọbụla kwatara na anyị so wee wala Anambra ka anyị ga-atụ ile akwụkwọ. Nyeka m agwa my family to ile akwụkwọ. Nyeka m agwa my followers to ile akwụkwọ. I never do campaign in my page before, but with this coming one, I will do campaign. I will campaign for anybody that have the interest of ordinary. And in the ordinary, everybody following me that is indigenous of Anambra is going to work with me. We are going to work because you declare war against the ordinary. By the news of the Weweli States. Deje ogologo okwu adọrọ n'ụka mgbede anyị ekwughị ife anyị ekwu n'okwu a ka ọ dị nkenke ka ọ ya bụ gọvanọ ya egie ka o nwee efe wee geche efe ncha nchịkọta okwu m bụ mụnwa bụ Maazị Dibia na-ekwu sị on behalf of ife na-eme ọdịnala na Anambra steeti nna bụ mmụọ Anambra Tani, the interim father of Anambra State. Ebe ọ bụ na nna mmụọ Anambra si na ya esozi na nwa ọmụ nye wutekwenye elu mgbe anyị adọ ndọrọ ndọrọ ọchịchị mụnwa bụ Maazị Dibia apụta n'iru akwụkwọ na-ekwunyelu iru akwụkwọ m niile na-ekwunyelu ofu onye ọbụla si na ọ ya emelụ ndị ọdịnala because na mụ na-ekwusie ike na Anambra steeti etolugo ife ya bụ kọmishọna anyị ga-atụ ile akwụkwọ again gezi ọnụ ekwu ma omenala ma ndị otu and anyị ga-enwe representative n'ọfịs.
na onye ọbụla representative anyị ga na-ekwuchitara anyị ọnụ anyị ma akpaba nka dịka anyị si gị adị na anyị bụ ndị ọdịnala ọ bụrụ onye na-eje ụka anyị ga-eji onye na-eme omenala ka anyị ga-akpọpụta ọsị abụla okenye ọsị abụla ụmụaka anyị nwere ndị gụrụ akwụkwọ na omenala Offices dịka Commissioner for Culture, Water and Entertainment and Tourism, Special Advisor, all these appointments and parastatals. Anyị nọ bụ ndị ọdịnala ya ewepụtazi candidate for it. Ma ọ bụ na na-esi etu a wee mebezi anyị because na ọ da-afịara ife mmadụ awọ ife onye ọzọ. And iji kwu nke bụ eziokwu, anyị nwabụ ndị dibịa achagolu ihe gbasara politics for a very long time. Mana ọkwefu this 2025 n'aba Chukwu na ọdịnala mụnwa bụ Maazị Dibia ya ebunye n'isi mma a na-eji m nke a na-asị ịma na ị na-apụta ndọrọndọrọ omenala niile is getting ready for campaign. We are ready for campaign. Ọ bụ na ego ga ka anyị mara ihe akwụdo ndị ọdịnala n'azụ anyị kwụnyelụ imagine ebe ndị ọdịnala kwụrụ n'azụ anyị nwere ngwongwo nwee ife niile eji eme odogwu. So na-etu a ka m na-ekwudebie ebe ọ bụ na ndị ọdịnala na-esozi nwere Anambra ka ndị ọdịnala jizie gboo mmalụ na nna anyị nwamba afọ ajụgokwa anyị bụ ụmụ ya ka anyị jizie kịta achụgo onye isi anọ ọzọ anyị apụkwa ewu onye ga-eme anyị adopt. I need an adopted father. I need adopted father in Anambra. Our father has disowned us. Exactly. We are disowned children. So, us na ndị Anambra. Ndị Anambra, we need a father. We need a father. I need to get man adopt. So any politician listening to us, if you know you are going to adopt us and treat us like equally, don't treat us more special than Ndoka. Treat us equally, give us what you give Ndoka, then we will support you. That is the movement. That is the movement. We need it. From now to February. From now to February, we start agitating for it. We need a candidate that will be on our own favor. Simple and short. Let us stand up. Let us stand up and support our candidate. And support one. I support one. And I join also. So, can you know Mambala Koizu? Can call in the man and Ninis? Emma Kokwa Yabianis in Jerebe. Onye Mutai call Libya, share this live stream. Koluko Governor Yente. No na February. Na Bianis in Jerebe, Governor Yokweri Makandi Ordinana. I want to Makaya, I want to Masina Modnana. Yet, so my man, a governor, why? Don't Anambra States, 9 of Dodnan, is was uniform.